afternoon and good evening to all the members of Utali Foundation worldwide. That will be 16th of July 2025. Abụ na ilepụ anya na anyị amalitego njem anyị kwesịrị ije tata. All this while anyị na-esi gị for the hospital ka anyị dị sure that na abịa na ya sef anyị nweke mee ihe anyị chọrọ ime. So kịta ga esi na ọpụ iwe ka on the top iwe ka abụ. So ebe a chọrọ ịga na bụ St. Charles Boromi. Ebe a chọpụrụ ịga bụ ihe elu mana site na adịghị tru. So ka anyị jee nụ St. Charles Boromi nke dị na Mpọ. Anyị na-ejezi anyị ga na-emepụ ụnụ mara ndewo. Abụ na ilepụ anya ị ga-afụ na anyị erutego kpọmkwem ya bụ na St. Charles Boromi Specialist Hospital Onitsha. So anyị ga-abazi na ward section ebe ndị ahụ na-adịrị ọnụ. Anyị na-abazi anyị ga na-ejekwa ụlọ ọgwụ na isukwega tata ntụ na-echefere na ọka bụ si olowo 50-50 and gift me there. Anyị ekwesịghị ịbịa since mana anyị chọpụrụ ka anyị gaa ihe olu but signal aga through. So I decided ka anyị dozie na St. Charles Stadium. Ndewo.
ihe nsogbu mere ihe ma ifo ya ebiri ego ole ka asa ga-eji eme sọjiri ka hospital asa ga-eji eme sọjiri Igbo lilanya m nna m Igbo ebe nzoro ndụ m ebe ndabere m ọkwa gị bụ ọnụ na-ekwuru m Chineke ka m gwa gị eziokwu iburu m ihe niile Lord, I confess my love for you. You are all that I have. Ibolilanya me na mi bebe nzoro ndụ m ebe ndabere m ọkwa gị bụ ọnụ na-ekwuru m Chineke ka m gwa gị eziokwu iburu m ihe niile Lord, I confess my love for you. You are all that I have. You are my darling Jesus, you are my first love. In you I put my trust. Okay, Jesus, you know this okay, we're going to so I had to go to right at we season at the chat for me specialist hospital when I by when I say everybody that supported this movement, Almighty God bless and reward us perfectly in the name of Jesus. Still remain MC Olowo 50-50. On a man, it's in Kwacha, but the introduction. I can give media pride. They won.